ya mara unu ma ụmụnne m ife ọma mere unu. Nkụzi m tata bụ aja uke na aja chi. Maka ndị bidoro ife iru ma ọfụ onye unu afọ ire na onye unu anụ oli bụ nwanne unu nwaanyị. Eze nwaanyị oge chọpụrụ iche amụma bụ afọ dibịa nwaanyị ka mbụ. Eji m okwu ọnụ mgbọrọgwụ na mkpa ahịhịa mmiri na ihe dịka chisike ya bụ ihe nji azọ ndụ. Dịbụ onye na-afọ iru m nkụzi m ga-azọ gị ndụ ma ọ bụ na ị na-esonyere m. Ana m akụziri gị usoro ihe esi wee ghọta ike nke onwe gị n'usoro ịgọ mmụọ na ọdịnala Igbo wee bụrụ ya ụmụnne m. Na nke tata dịka unu fụrụ isiokwu anyị aja uke na aja chi. Uru ọ bara na ị ga na-achụpụ aja uke na-ebupụ ube uke ka ị na-ebupụrụ onwe gị nsogbu n'isi gị n'isi ezinụlọ gị n'ọrụ anyị na-arụ n'ahịa anyị na-azụ ihe ọbụla bụ uke mmụọ maọbụ uke mmadụ. Ọ bara ezigbote uru ma dị ezigbote mkpa na gị nwa bụ onye kwetere n'usoro ndị mbụ na ndị egede bụ usoro nke gboo n'ihi ya na-achụpụ aja uke. Ka ị na-achụpụ aja uke a ọ bụrụ ọnwụnwa niile ga na-abịazi ebe ị nọ. Eziokwu ka m na-agwa unu ịma a na-ekwu ya ọ dịka na na-agwa unu ka unu na-eje na-atụrụ ndị dibịa ụtọ. Ọbụnadị anyị nwa bụ ndị na-eme ife ọdịnala anyị na-achụpụ aja uke. Dibịa ọbụla nọ na-adịghị achụpụrụ onwe ya aja wee na-azọ sọnsọ ndị mmadụ o megide na-eji ya ga-edrin ọnya bụ mgbe ụfọdụ ịfụ ndị dibịa ọ dịka ụfọdụ ihe na-ekwesịghị ịdị na-eme na ndụ ha ga na-eme na ndụ ha. Maka na gịnị? Fa were oge ha niile, ike ha niile, ume ha niile wee nye ndị ha na-azọ fee chọzie onwe ha, chọzie ezinụlọ ha. Ọtụtụ uke a na-abịakwute ha. Mana dibịa ọbụla ịfụrụ ebe niile na-akwachicha dibịa ahụ na-achụta aja ka ọ na-achụrụ ndị ọzọ ka ọ na-achụrụ onwe ya. Ịchụ aja dị ezigbote mkpa ma aja uke ma aja chi ma aja ndị otu gị ijikwa ha dị ezigbote mkpa. Aja uke dị mkpa na ndụ onye ọbụla dị n'oge anyị nọ. Chụọ aja chụpụrụ mmụọ ndị uke ma uke mmụọ ma uke mmadụ. Ọ ga-enyere gị aka. Ọ bụrụ ihe niile ga na-eme ebe ị nọ. Ọkụkọ na-akarị egbe mburu. Ụmụ ụdịrị aja ị ga na-achụ. Ọ bụrụ ọnwa niile kwesịrị ịdị na-abịa ebe ị nọ. Mana isi mba aga m na-achụ aja ka ije tụwara ndị dibịa ụtọ. Onye abụrụ na ị ga-anọkọta nsogbu nọkọtasị ebe o si bịara ibido gị mgbe anyị chọbazie na nke onye ị ga-aga achụzie aja taa o ruo echi ịchọbazie ka efu ife ya maka na ị hapụrụ onwe gị negative energy edrin oge oyi jezie ije chụbazie aja mgbe ahụ nsogbu ahụ pụtara ife ị na-achọzi ka emere gị ya kwam chụba aja na oge enyere gị aka. Ọ bụrụ na ị ma na ị chọghị ịdị na-achụ aja onye abụ na ụfọdụ ihe ga na-emekwa gị o maọbụ na ije jechọ n'ofu arụsị ị ga-aba ịbagodo arụsị ihe na-achụkwara ha aja ịbagodo otu ihe na-achụkwara ha aja. Ịchụ aja dị mma na-achụpụ uke aja uke ọnwụ ike uke ihe ifere uke ego uke ihe mmerụ arụ uke ume na inyi uke ekwe nkwa emeghe eme. Ọ na-abịa na mmụọ. Ụmụ nke mmụọ na-ewetara mmadụ nwere nke mmadụ na-ewetara mmadụ ibe ya. Na-achụ aja ka ị na-agbanarị ọtụtụ nsogbu na ọtụtụ ọnwụnwa. Anyị na ha agbagharị site na Jenụwarị anyị nọ kịta bụ Nọvemba. Mmadụ na-agba mbọ debe onwe ya nkịtị. Ị nwere ike ịgbachi nkịtị onye obi ọjọọ ọ bụrụ n'oge a ka ọ ga-eji taa ga amụsụ wee tata gị ya. Na mbọ niile anyị gbakọtachara o nwere ike onwere ka isi wee nụkọta ụlọ o nwere ike onwere ka isi wee goteta akwa dị mma richụtụ afọ ọ bụrụ oge a ka a ga-ata gị ya. Na-achụ aja uke opekata mpe ofu ugboro n'ọnwa ọ ga-enyere gị aka. Ọ bụrụ nsogbu niile ga na-abịakwute gị. Eziokwu ka m na-agwa gị. Uke ọya uke ahụ ibupụrụ ọya mere ọnọkọta arụ ọkwa eme gị. Ọ bụrụ na ibupụ ime ama nke ga-eme gị a ga-ebuga gị n'ụlọ ọgwụ. Uke ọnwụ ọ dị ezigbote mkpa. Ka chi na-efo anyanwụ a na-acha ị na-ekuru ume. Eziokwu ka ife ọma na-eme ka ihe ọjọọ na-eme. Ị na-achụ aja ị na-ewezuga ihe ọjọọ nke na-ekwesịghị ime na ndụ gị o aja uke ga-enyere gị aka ọ pụọ. Ya bụ ọ dị ezigbote mkpa. Ọ bụ na ị dị achụ aja ka ba arụ chụba aja. Iju ụfọdụ kịta kedu mgbe ị chụrụ aja uke last? Ọ sị na ọ last year. Ọ dịrị ọnụ mma ụmụnne m. Onye na-ebutekwa na ekpere agaghị aga mgbe ahụ ọ gbajuru dọrọ mgbe ahụ ọ gbajuru dọrọ ijebezie ka chụọrọ gị aja 1 week ifubeghị ife. Ọ dịghị ka mmụọ dị arụ ọrụ eneji karịrị nsogbu adago gị. A ga-ebugodo n'isi wee wepụwe tupu a bịaruo na nke ahụ iji maka ya wee bịa ịchụ aja. Chụba aja uke ọ ga-enyere gị aka. Na ihe gbasakwara chi ọ dị ezigbote mkpa maka na chi gị bụ mmụọ mere gị bụrụ mmadụ. Nwa ife ọzọ na-eri na-abụrụ ọbara dị ka anyanwụ. Onwe onye na-enidere anyanwụ n'ụwa.
ọbụgodo ndị ụka unu mana ha eji ọbara Jizọs egwu egwu na-achụpụrụ chi gị aja ka ị na-achụrụ ya aja ihe mmụọ na-eri bụ ife ọbara na-achụrụ ya aja ezi omume aka ịkwụ ọtọ ọfọ na ogwu maka na gịnị bụrụ onye kwuru ka ọ ga-aghọta onwe onye asị emere ihe ọjọọ mana mara amara na ihe ọjọọ ịbụ na ị mere ka asa bụrụ n'elu ọ ga-erute gị aka mgbe o eji wee bịa amarọ m gị nwa amarọ kwuru nwere ike ọ bụrụ mgbe ahụ i mere ya maka ọ bụrụ mgbe e gbuturu osisi ka ọ na-akpọnwụ mgbe ihe ọjọọ ahụ i mere taa ga-achọ gị bịa o nwere ike orugoro afọ 2 na afọ 3 ya mere nwanne m na-achụrụ chi gị aja ihe mmụọ na-eri na-achụkwara ya aja ibi ndụ dị mma maka ụwa gị na ụwa gị na-abịa abịa maka na ịnọsị ụwa you will still come back again na-achụpụrụ chi gị aja na ịdị achụpụrụ chi gị aja ọ dị nnọọ ka mmadụ bụ nnọọ hapụ ya bụ moto fuel na-adịrọ n'ime maọbụ na ọ gbanyere nwantịntị fuel wee buru ya na-achọ ka ọ gaa oru n'Igbo ọ ga-agwụnarị gị n'ụzọ ịnwa nwa hapụ ya bụ igwe ahụ na-enye ndụ gị ọkụ ọ wee sụgide gbugbugbugbugbu wee nyụọ vum tupu iminyekwa ọkụ ahụ ọ ga-afịa gị arụ ọ ga-afịa gị ezigbo arụ na-achụpụrụ chi gị aja na-achụpụ aja ndị uke jikọwa ndị otu gị onwe onye na-enweghị ndị otu n'ụwa onye ọbụla nwere ndị otu ma ị bụgodo onye ụka ma ị bụ onye na-agọ mmụọ onye ọbụla nwere otu nwa ọgbụgba ndụ o ji bịa ụwa na-ejikwa mmụọ gị ọ ga-enyere gị aka aja akakwa n'ọgwụ aja akakwa n'ịba ụmụ mmụọ niile a na-aba aba chụba aja chụpụwara mmụọ gị aja chụpụwa uke chụpụba nsogbu ọ ga-enyere gị aka ihe na-ekwesịghị ime ebe ị na-eme gị ma ị sị na ị na-agọ mmụọ unu echedị n'ime ihe mmụọ bụ sọnsọ mgbe ị wetara ọjị wee gọọ ịjụọ mmadụ sị ana m awapụrụ ndị ichie ọjị ka ị na-awapụ ọjị a na-atụ nzu aka gị ọ dịkwa ọcha obi gị ọ dịkwa ọcha ị na-amụ edo ị na-enwekwara mmadụ ebere ị na-enwekwa obi ebere otu ị nọ ka ọ bụ ka ị na-amụ edo ka ụmụ mmụọ na-emere gị obi ebere ị na-emekwara mmadụ ibe gị ebere ka ị na-arịọ ihe ọma aka gị ọ dịkwa ọcha obi gị ọ dịkwa ọcha ị bụ onye anya ukwu ị bụ onye obi ọjọọ ihe niile asụcha na ihe ọdịnala aha anyị na-ekwu okwu ya ị na-achịta azụ n'uche ụzọ nke mgbe ochie dị mma bụ the ancient good part ezi omume kwere na ọ bụrụ sọnsọ anyị bụ onye omenala ndị obodo unu na-ama mmanwụ ije mee mmanwụ mesie mmanwụ ịbata ile ebi ndụ masịrị gị ezi omume dị n'ime ya aka ịkwọtọ dị n'ime ya ofe na ogwu dị n'ime ya maka na anyị kwere na ometalụ na ọ dị ezigbote ire na mkpụrụ onye ga-nkụrụ ka ọ ga-aghọ na ife na-emecha mmadụ mgbe ụfọdụ ọ dị ka adị aga aga ịbata na omenala isi na ụka gbapụta gbukwute omenala ime n'elu ọ dịka otu isi chọọ ka iruo na irubeghị ya mgbe ụfọdụ bụ ndụ ibiri n'uwe ochie ji gị o jichie gị ike ona ọsọ gị bụrụ onye nzọpụta ị ga na-azọpụta ndị mmadụ ma onwe onye ya azọpụta gị ya na-enyere ndị mmadụ aka onwe ga-enyere gị aka ị na-akwụ ụgwọ ụwa ochie gị ịkwụsịa ya bifo ibido ụwa ọfụ ya bụ ozi ọma nsị ka nzie unu na-enu n'oge anyị nọ kịta nwanne m jee chụọ aja jee chụpụ uke kponite mmụọ gị jikwa ndị otu gị ọ ga-enyere gị aka ịnọghị nso chọọ onye ya ezi ka o jee na-emere gị ya ihe eji asị unu gwawa ndị dibịa bụ nọ ihe ha ma anya ya ọ ahịa onye ma anya ya ka ọ na-azụ ije kpọọ nwanne gị na ọ na-ama nzu na ọ nọ na vileji ọ bụ onye na-ama nzu ọ nọ tanship ọ na-ama nzu ọ bụ onye omenala ma ọ dị achụ aja isi aja chụpụrụ gị aja ọ bụrụ ha na ọ dị achụrụ ndị otu ya aja isi ya chụọ na ọ dị achụkwara ya onwe ya ọ chụsịa ya ọ gaghị aga eziokwu ka m na-agwa unu o nwere uke ihe eji aka gị wee wepụrụ onwe gị nke a kpọrọ first aid uke anyị eji aka gị wee wepụrụ onwe gị mgbe ị nọkọtara nnọọ wee fụ nnọọ na eneji gị nwere ihe ndị ọ wetara na ndụ gị na-adịrọ mma i were akwa ọkụkọ wee were ya wee kwubie okwu wee si na iji akwa wee na-ekopụ uke mmụọ uke mmadụ i wee were nchụanwụ wee were ose akpị ose a na-achara ede bụ ose Igbo a mịrị amị were mkpụrụ tere wunye na mmiri a tinye ya ose ọjị 7 wee were ya sie ya esie gbara mmiri ya wee saa arụ wee were akwa kochapụ uke wee were ego na aka inu na nchekiri unyu bụ chakol wee were ya ṅee n'isi gị ihe ọbụla bụ uke n'ije a na-eje ihe ọbụla bụ uke n'ọnwa a ihe a bụ first aid ọ ihe ị ga-eji first aid abụrụ solution ka ị hapụ ebu otu a m kụziri kịta ijeze mgbe ọbụla ị na-eme ya na-achụ aja anyị kwere n'ụzọ nke mgbe ochie dị mma kwee n'ụzọ eziokwu mana anyị ma ada eji ọ na-etinye azụ n'ofe ọ bụrụ na iji a na-agwa gị na ihe gbasara ọdịnala n'ọnụ ka ihe na-eji na-etinye azụ n'ofe ma na onye a na-agwa gị a na-atụ asị ada eji ọ na-etinye azụ n'ofe chụba aja maka ọdịmma gị na ọdịmma ezinụlọ gị ọmaka ma eru unu